biko ndị okenye anyị n'ala Igbo, otu ọrụ dị mkpa onye okenye na-arụ n'ụwa bụ ọhụ ihe na-adịghị mma ya ekwuo ya. Ezinụlọ ọbụla onye okenye adịghị, ihe ọjọọ mere ha, ama ọbụla okenye kọrọ onye ga-akọkwara ha ihe ndị nna ha. Biko isiokwu n'ụbọchị nke taa bụ okenye na okenye arụrụ ala. Enwere ndị okenye arụrụ ala. Ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo. Ọ bụrụ na ị bụ onye Igbo, Chukwu mere gị amara gị agata n'afọ ole nọ n'ala ụwa, otu ọrụ ị ga na-arụ bụ inwe ihe na-adịghị mma gị ekwuo ya, ilega onye ọbụla anya n'ihu. After all, ị nọ ụwa ya onye ahụ abịa dịka onye okenye. Ama ọbụla ụmụ nwaanyị kacha agba ọtọ mara na ndị okenye anọghị, maka o nwere ihe na ị ga-eyili gafee onye okenye. Ị bụrụ onye okenye n'ala Igbo, otu ihe ọma ị ga-akacha mere onwe gị n'ụbọchị ndụ gị na nka bụ na gbalịa ma eme ezinụlọ gị na nka tupu gaa n'ala. Maka ọ bụrụ na ime mee ya, hapụ ya dị mma ala, ụmụ gị gara ewere ekele ruru gị enye gị dịka onye Igbo. Mana ọ bụrụ na imezighị ya maka ihe ọ bụla ọ sọrọ ya bụrụ, ụmụ gị ga-eji otuto ya uru gị nye Abraham, Isaac ma Jacob. Aha m bụ Mkpachukwu Ojiagbo, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m Igbo. Okenye arụrụ ala. Mgbe ọ ha na-eme ikpere okenye ekele, ọ gaghị ịza gị, mana ụbọchị ọbụla na ikele ya agafe ya gwa ụmụ ụwa na nwa a na-ekwe ekele okenye arụrụ ala. Okenye arụrụ ala ọma ha na nwoke. Ihe na-adịghị amawa ụmụaka ụmụ ha. Ụdị ndị agha na-anọte aka n'ala Igbo maka ala ịchụ onye ọrụ. Ndị Igbo ataala ahụhụ. Ihe a oge ọ dịrị onye Igbo, mgbe ahụ ọ na-eme gị na onye Igbo metụ ihe ya sị gị ka o dote akụkọ ndị ọcha mee ihe dịka onye Igbo. Ihe a bụ mgbe anyị ga-edote akụkọ ndị ọcha kpaa ụka ndị Igbo. Lee n'ebe China nọ, lee n'ebe Dubai nọ, 300 years anyị erube ebe ahụ. Anyị ka na-achọgharịkwa Chineke. Biko oge adịghị ka anyị metụ omenala Igbo ka ọ dịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Ozi a si olu okoro na-apụta Igbo mma mmanụ.